Afambo Odoziakụ maọbụ Oriakụ Collins Ndufechi. Abụ m onye ejije. Ana m eme ma nke Igbo ma nke oyibo. Anyị na-eme ejije na Igbo Amaka Production. Ife anyị ji wee na-eme ma nke oyibo ma nke Igbo bụ ka onye ọbụla wee nwee ike isonyere anyị. Ife anyị ji na-emekwanụ ma nke Igbo ọfụma bụ ka asụsụ Igbo wee ghara ifunarị anyị. Anyị na-eme ya n'asụsụ Igbo ka ụfọdụ ụmụaka anyị ndị na-etopụta wee nwee ike na-esonyekwa na-amụtasị omenala Igbo n'usoro ka o si aga. Ịbịa n'ejije niile a na-eme n'Igbo Amaka Production, enwere usoro omenala dị iche iche. Ọ bụrụ na ị na-enene ya, ị ga na-afụ ya mmemme mgbe ụfọdụ ihe na-emesi n'ọtụtụ obodo. Anyị na-emepụtasị ya n'ejije na-abịa n'Igbo Amaka Production. Ọ bụkwa na ị chọọ ka ị na-esonye ka ị na-enene ya, ị gaa na nke a na-akpọ online or YouTube Igbowood TV, ị subscribe, ị ga na-enene ejide niile Igbo Amaka Production na-eme na Igbowood TV. Ọ dị n'usoro ma omenala ma otu esi agba egwu ma ndị a na-agụ ma ụdị ọbụla dị iche iche, ụdị ejije dị iche iche, ị ga-etiri ebe anwa nne ya n'usoro nene ya. Gaa n'iru subscribe na Igbowood TV ka ọ dịrị dị mma. O ji adị mma mmadụ na-emezi ife. Ọga m ga-akpọ gị wee pụ. Nwere nsogbu. Ebuka ọdọ.